masafaka onye na-aba mmadụ n'ụwa ka ife ọma na-abịalụ Chukwu na-agọzi onye ka omume ya si dị onye si eme n'ụwa na-ebute afụ m n'anya eze oyimo kanje n'ọkụzụ kanje mpụ oyimọma ezigbo ọhịa maka kanje n'ọkụzụ mechi ya ọka ome jipụjọnụ n'ebe olisa jipụjọnụ n'ebe olisa ejike m ụwa ezi nwa n'ebe olisa isi ọka ome nwanne ọbọkụzụ nwanne dị namba 1 ọ bụ okwele alụsị ọkụzụ mmetụ ụwa mma ishie gburugburu group chairman Jonet Group of Companies Limited ezigbo nwa bụlụ obodo ya n'anya ezigbo nwa bụlụ obodo ya n'anya bi ụmụ ogbenye Chibụjọn n'ebe olisa ogo mmadụ atọ na mmadụ 15 ka Chibụjọn na-azụ n'akwụkwọ aga m ekwuzi n'ịghara ibe ya ndị nyela aka bara ụba alụsị na-azọpụta ogbenye metụ ụwa mma ezigbo nna Dobi ezigbo nna Chinedu nna Ogochukwu na Chukwu Ebuka nwa mama ka anyị gabazie n'ọkụzụ alụzie n'ọkụzụ junction anyị agaba na Jonet Holiday Inn ebe anyị ga na-ayọli ndụ ọkasị mma holiday Holiday Inn Jonet Holiday Inn Holiday Inn Jonet n'ọkụzụ Holiday Inn n'ọkụzụ Jonet n'ọkụzụ Holiday ebe anyị ga na-ayọli ndụ Jonet Holiday ebe anyị ga na-enwe aṅụrị Holiday Inn ọkasị mma Holiday Inn kedu maka odozeku n'ebe olisa Chief Mrs. Vania Chinwe nwanyị ọma anya bulugo onye oje ka onye oje mma anya bulugo Chinwe odozeku joni n'ebe olisa onye oje ka onye oje mma anya bulugo Chinwe odozeku joni n'ebe olisa imese mma n'ụwa Chinwe odozeku joni n'ebe olisa ibebe ezigbo omume Chinwe odozeku joni n'ebe olisa alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ ụka ome metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma nwanne dị na mma ọ bụ okwele metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma wele ije wele metụ ụwa mma wele awele metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma Chibụjọn n'ebe olisa metụ ụwa mma alụsị ọkụzụ alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị ọkụzụ metụ ụwa mma alụsị na-azụ ụmụ ogbenye asọ metụ ụwa mma Chibụjọn n'ebe olisa metụ ụwa mma
akuchinyere nwata akuchinyere nwata akuchinyere nwata akuchinyere nwata koja lụlọ obodo ọlụ akuchinyere nwata koja enyela ụmụ ogbenye aka akuchinyere nwata koja enyela ụmụ ibe aka n'ụwa anyị ga-agabazi n'okwele kanye mfọ ime ọma nwoke dị ebube akuchinyere nwata chifu morisi bekwe akuchinyere nwata wa n'ọbụ okwele akụkwesịla ogbe titi omeke kwuru na ya ọkwamba chief executive okwele holdings limited chief executive Rosemont Nigeria limited chief executive okwele finance company limited build the change yo traditional prime minister okwele inese chief morisi bekwe imalu no nwere ndị chukwu bachapụrụ anya kese fofu manne n'ụwa jiri ego oyibo wesabaro akụkwesịla ọfọmba ezi nwa akụkwesịlị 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 kwesịlị akụkwesịlị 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 kwesịlị akụkwesịlị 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 akụchinyere nwata akụkwesịlị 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 kwesịlị akụkwesịlị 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 iluzi na London akụkwesịlị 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 ịga n'Ụmụaka akụkwesịlị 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 okwele holdings akụkwesịlị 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 iluzi na America akụkwesịlị akụkwesịlị ịga n'Ụmụaka akụkwesịlị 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 okwele holdings akụkwesịlị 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 iluzi na Japan akụkwesịlị akụkwesịlị ịga n'Ụmụaka akụkwesịlị akụkwesịlị okwele holdings akụkwesịlị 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 kwesịlị kwesịlị akụkwesịlị akụkwesịlị kwesịlị ya akụkwesịlị akụkwesịlị chifu morisi bekwe akụkwesịlị onye ejighị eji mmadụ akụkwesịlị akụkwesịlị nne mụrụ ịmụrụ nwa akụkwesịlị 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 ọzụlụ ụmụ ogbenye akụkwesịlị akụkwesịlị inyela taba n'ụbanị n'ụwa akụkwesịlị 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 kwesịlị kwesịlị akụkwesịlị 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 kwesịlị kwesịlị akụkwesịlị akụkwesịlị akụkwesịlị